Igbo ekene m unu. Ndị Igbo ekene m unu. Ndị Igbo ekene zuo m unu. Ọ ka bụkwa onye nke gị okpuru aha onye nze Ugochukwu ike okwu n'onu ndị Igbo kpọmkwem na Igbo. Tata ka o mere na Anambra steeti. O wee bụrụ ịṅụ iyi nke ugboro abụọ bụ nke Dr. Willie Obiano agbakọ dike gburugburu. Tata ka eduru ya n'iyi ọrụ ka ọ chịa nke ugboro abụọ. N'ihi ya anyị nọ n'Ọka. Etu a ka mmemme si wee dị, etu a ka mmemme si wee gaa. O wee bụ na ndị Igbo dị iche iche si obodo dị iche iche bịara. Ndị ife Igbo na-amasị na ọ bụrụ na ha bụ ndị ndọrọndọrọ ọchịchị. Ụfọdụ n'ime ha bụ ndị ndọrọndọrọ ọchịchị. Ụfọdụ n'ime ha bụ mmasị fa nwere n'ebe ndị Igbo nọ ka fa ji bịa. O nwere ụfọdụ ndị anyị ga-ajụtụ ajụjụ ọnụ ka fa gwa anyị ebumnobi fa na ka o si anụ ha ọkụ n'obi gbasatara ihe Igbo. M na-egosi unu onye a na-akpọ Emeka and onye unu maara. Kirie na ya nwa mmadụ. Cha Igbo ekele m unu. Ekele m unu. Rienu. Ṅụọnụ. Kachanụ. Onye unu na-ekiri na onyonyo abụrụ onye ọzọ na-abụrụ Prince Dr. Emeka na abụ m nwa afọ ụgbọ Ọka dị na Nkanu East, ọwụwa anyanwụ mba Nigeria, n'Enugu steeti. Ọ ihe ejije ka eji wee mara m, ya bụ nke ndị bekee na-akpọ actor in the video world n'okpuru ndị Nollywood. Taa bụ nnukwu ụbọchị na Anambra steeti. Akpọkwuo dike Igbo niile, akpọkwuo dike na Anambra, akpọkwuo dike na Agụrel, Obiano, aka na-achị Anambra steeti bụ onye anyị bịa kwanyere ugwu n'ụzọ pụrụ iche na edum n'iyi nke abụọ ọ ga-eji wee chịkwa Anambra steeti arụ ịnọ chala acha tupu onye ọzọ a na-abanye. Anyị sị ka anyị were ofu okwute tugbo nụrụ na abụ a na-eme ọnwa ka a na-eme ibi ya. Wee sị ka anyị kọọlụ Igbo na anyị so bịa, na ndị na-eme ihe ejije so wee bịa, na mụọ na onwe mbụ Prince Dr. Emeka so wee bịa na mmemme niile a na-eme n'ụbọchị tata. Anyị ejirigo anya anyị wee fife na-aga wee gbaa osialị na Igbo bụ Igbo akwụrụgo bụrụ Igbo ebi ebi. O nwere nnaghachi azụ. Aka m na-ekene unu. O nwezi ife onye isi ga-ajụ ị na-ajụ ka nna asa Odogwu ka Igbo daalụsọ dịkara aka nga Igbo bụ Igbo. Unu afụgo na anyị nwere ndị bụ dike, maka na asị na anya ka eji ama ọka chara na ntụpe ụsa. O ji abụrụ nnazie nwata orie were ọkpa gbawa akpụ. Ịghọtago? Ine nwoke mụ na ya nọ ịfụ na o si n'ime ekwo mmehie. Yes, ya o wee bụrụ ya unu maara onye ọ bụ na ọ na-awụ ọ na-ahatụ n'ejije. Ị mara na ọ bụ dike na-aga omebe ọkpara n'egwu, ị mara na ọ bụ mgbadike. Ọgụba isi na ọkwụ ọkụkọ uri ọ gịnị ka a na-agba ka onye na-akọrọ akọ gbaka Emeka anyị nọ n'egwu n'ọnụ ọyọ onye agbaghị agba ya na-ekwe n'isi na atụrụ osi eburu egwu bata n'ama ya wụba awụba. O wee bụrụ ya Odogwu, afụrụ m na ị nọ n'ejiji ndị apụga. Iso na apụga? Aga m asị na-eso m na apụga. Ihe m ji wee so na apụga bụ aka na apụga bụ naanị otu onye Igbo guzobere ya bụrụ onye isi ala. Onye Igbo guzobere ya bụrụ onye ntọala bụ onye chọpụtara ya bụ otu. Ndị Igbo niile kwesịrị ịnọ na apụga. Steeti Igbo niile kwesịrị ịtụnye akwụkwọ na apụga. Nye akpata m ji wee kpebie n'ime mmụọ m na mmụọ ama nso n'otu ọzọ na-abụrụ otu apụga. Odogwu, ndị Igbo unu afụgo ya kwangwara unu agwa na ọkụkọ ya bụ ife na-ebido n'eju. Anọ ọkụkọ ya bụ oge n'eju. Anọ ọkwara n'ụgbọ ama ngwụra na mgbaritu. Unu ma na apụga bụ nke anyị na Ojukwu si na nke a bụ gịnị nke anyị.
n'ihi ya na onye ọbụla fụrụ Igbo n'anya kwesịrị ịnọ n'otu apụga kwesịrị ị na-akwado ya nọrọ na ya o wee bụrụ ya ọ dị mma anyị na-ekene gị na ị hapụrụ ihe niile ị na-eme wee bịa maka na ịfụnanya ị nwere n'ebe ndị Igbo nọ n'ebe apụga nọ na n'ebe Wuli Obianọ nọ na ndị ya na ya na-achị maka na ọwụghọsị ya na ọ na-abụ eji na ekpụrụ ikikere akwụkwọ ka ọnwụ maka na nwekwere ihe ụmụ nwa abụghị ekwuru ofu ihe ọdụdụ ụfọdụ ike ji awụ na ọga n'ihu ọga n'azụ o ji iwu n'ugbo na-abụ ka ekwe na ekpọdike ọkpọ ya na mbụ ọkpọ ya na ndụ ọkpọ ya n'ọnwụ onye nna ya dịnye n'ozi na-eji ụkwụ agbawa ụzọ ya ọ na-atọ m ụtọ ma mụ na ndị Igbo ma ife a na-akọ nọlụ ọ na-enye m aṅụrị ịfụrụ ka m si enwe ọṅụ maka na ọ bụrụ ndị sụpịrị ya abịa jụọ ya ajụjụ n'Igbo sụbara is it as in ihe ahụ ọbawa amụrụ n'ana ọkpụrụ n'ana na-asụ ana na-asụ ndupụrụ epu n'ebefa ana m ekele gị anyị jecha obodo bekee tapịsịa okwu Igbo n'ọnụ bekee anyị nataba anyị asụsụ na omenala Igbo nke mmiri emi na-abanye ifụ ka anyị si atụ ilu na-agbari ya na ọ bụrụ ịsụcha asụpụrịta asụkwa obi asụọ Igbo ya mara asụ Igbo ọmụta nwatakịrị ọkụzibere ya oyibo kụzibere ya bekee ọma nkụziri nwatakịrị Igbo anyị na-ekele gị daalụ nwanne m anyị na-ekele gị Onu Igbo telivishọn bụ ngalaba ewepụtara iji wee gwa ndị Igbo okwu n'onu Igbo. Onu Igbo telivishọn a na-aga n'ala Igbo niile. Ọ bụ ụlọ ọrụ Bijec Movies International ndị tutere ndị Igbo ugo pụrụ iche wee dee akwụkwọ na-ewu ewu ugbu a na-akpọ The True Origin of Igbo and Her Culture. Ọ bụ ha na-akwado onu Igbo a wee na-apụtara anyị na telivishọn na redio. Ọ bụ onu Igbo ka ị nọ na ya ọ bụ onu Igbo na-ewepụtara gị ụwa niile. Afụrụ nkwe? Ya. Onu Igbo na-aga n'ala Igbo niile. Ajụjụ ọzọ anyị ajụ gị bụ ị nọzikwa n'ejije ka ị na-ana ezumike nka? Ọkụkọ rapụkwa m owelu gịnị zụrụ onwe ya. Ọkụkọ rapụkwa uri owelu gịnị zụrụ ụmụ ife na-ajụ. Aka m nọ n'ejije na-eme ejije na-akụzi ka esi eme ejije na-akwado ejije n'ụdị niile. Onye bekee bịasị na I am acting, I am producing, I am directing. N'aka ndị bekee si wee sị ana m eme ejije na-akwado ejije na-akụzi ka esi eme ejije. Ị gara aka ọdịrị obere aka m n'ejije kpọmkwem. Ọbụladị nke anyị mepụrụ n'ụbọchị agafụ ewepụta ya n'ọba ahịa ka esi wee kpọgbuo onye nwe anyị n'elu obe ya bụ Jesu Kristi, ka esi kpọgbuo ya n'obe ka esi wee nwụ ya na ife ndị ọzọ niile. Ya bụ oge a na-eme oriri ncheta mkpọgbu na mbilite n'ọnwụ Jesu Kristi ka anyị ji wee dee ya bụ ejije wee ka mechaa ya bụ isi ha nwantịtị oge tupu agbaba tupu eribe oriri eji elota mbilite n'ọnwụ Jesu Kristi nke ndị bekee na-akpọ Ista. Ọ ga-aba abịa na onye ọbụla chebiri ka i were ya. Anyị sụrụ ya n'onu Igbo sụbụrikwe n'onu bekee ọ bụrụ ife kwuru ka a na-eme. Onye anaghị anụ bekee ya nụ Igbo, onye anaghị anụ Igbo ọnụ bekee. Ya Passion of Christ n'onu bekee afụfụ nke onye nwe anyị Jesu Kristi. Ọ dị mma, ọ bụ gị nwe ejije ka ọ bụ na iso mee ejije? Eso m wee mee ejije mana ihe o ji wee nye m obi ụtọ pụrụ iche bụ na anyị ma na-asị na ọ na-agba akpa nwatakịrị aka n'ebe ihe onye ọrịa imetụ ya aka ikwute okwu dị ya mgbasị werete ya isi enye nwata nwa ibe nwa ọsị ọ bụ onye ka enyere ya erikpe eke mmadụ. Ya bụ onye dere ya bụ akwụkwọ dechara ya wee nye m sị m nkwukene ya ka mmadụ ibe dị na nwa gụcha eze nwatakịrị na ijere ọfụma obi ga-asọ m ụsọ na mkpụrụ ofu onye n'ime ndị gara ọsọrọ ọmụ bụ onye isi afọ kwaba ogbu ya si na nsogbu adụ anyị wee baa anya bọọlụ wee lụba anya bọọlụ wee lụbapụ ya mana ife ji wee na-enye Chineke ekele maka na abụ m onye Katọlik, ana m eje ụka na-eme ife niile dị ya so n'otu dịgasịa
ewee chirịta ya bụ akụkọ ọ bụla akụkọ ihe gbasara ndị Katọlik ịgba na ndị ụka mara aka ọ bụrụkwa na ana m asị na ndị ụka ekwute okwu ihe gbasara ka esi wee mụọ Jizọs na onye mụrụ ya na Josef bụ onye ndọka nna ya n'elu ụwa na Meri bụ onye buru ọnwụ ite naanị wee mụọ ya n'ife ndọziri asị na ya rapụrụ isi aka na-agba ụrịọm mana nna ajụsị ị ga-arapụzi isi aka gbagba ụrịọm ị ga-eto onu Chineke bi n'eluigwe bụ onye ziletara nwata bụ Jizọs nwaanyị buru ọnwụ ite naanị nwa ya were atụ n'ime ọdụzi ndụ mmadụ Josef bụ di ya bụ onye Chukwu mmụọ nsọ bịakwutesi obi amụpụnaghị nwa m nwoke na ọdịmime nwunye gị dị apụrụ n'ike nke mmadụ nọ n'ike nke Chineke bi n'eluigwe nwoke mmadụ were okwukwe na mmụọ nsọ wee nabata ya bido wee nedo nwaanyị anya gaa na amụọ Jizọs ihe ndị a niile ka ekwupụtara na ihe ejije a wee chọọ mụtọ n'ụzọ pụrụ iche wesị na ewu megidere na mgba na ya bụ ihe ejije emechaa ya ọbụrụ mgbe ya bụ na naanị nwa mgbe nta ọ gaghị ete aka efu ya n'ime abịa egodo nke ije nenecha ya etube Chineke ugbo ọgọrọ Chineke ga anyị na-akwanye ụzọ ọ dị mma ka anyị si na nke a pụta ee ọtụtụ ụmụaka Igbo chọrọ ime ejije mana ha bịa ha sị na Nollywood anwụgo ọ na-afịazi ha ahụ ikurite ime ejije n'ihi na ife ha fụgasịrị Nollywood mebere abụrụzi ife ha tụrụ anya na-emezi mpụ na-egosizi ife ekwesịrị o wee na-ewute anyị wee na-asị etu anyị nwa bụ ụmụafọ Igbo na-agbakọnata ka anyị hazigharịa maka na Awụsa agbanabo be ha hazie nke ha Yoruba agbanabe ha hazie nke ha akpa ọgụnwa bụ nwaafọ kara aka n'ala Igbo ihe esokwe hazi nke Igbo dịka etu a kpọrọ gị na nke a ga-agbapụta ya apụtakwa ihe soro mgbe ịtụnye echiche ma ịtụnye ọnụ mgbe iji ọkpa ma ịhazi ka ejije Igbo apụtago m apụta asịsị osisi pụtara ife anara ekpo ụgbọ apụtago m apụta ọ bụrụ na m ka ga-apụta na-apụtago m ibe m nọ kịta bụ site n'ike nke Chukwu na ibe ọbụla gbasara Igbo ma asụsụ na omenala ya aga m atụnye ife m nwere tụnye echiche m niile tụnye ike niile m nwere tụnyekwuo ma ego m ịfụ na asụsụ na omenala Igbo na-aga n'ihu ka apụtago ma ọ bụrụ na aka ga-apụta mana ụmụaka na-etolite si na ndụ kara ọbọzi ife ekwu ka a na-eme na Nollywood ịma na ndị Igbo tụrụ unu si na ọ na-arụkwa ọkụ taịpụ ọdụkọnụla maka na ọ naghị adịgide nwanne ọ naghị adịgide ọ gakọta osisi ọbụla ga-eme ile ruo tokọtatokọta ikuku ya ọ ga-eto ọma na-eto na-aga ọma ndị aga ọ ibe na-eme na ya bụ Nollywood na ya bụ osisi pụtara ife ama ya ife na-agwa ndị na-enegala anya ka dịka a ga-asị na ya anaghị eme nke Igbo ma ọ na ka esi eme nke bekee na anaghị eme itinye n'anya onye ọbụla nwee ndị maka na chinchi gwara ụmụ ya na ife kpụrụ ọkụ jụọ oyi n'ọgwa dị idoyi siri ụmụ ya unu nweenụ nwayọọ nwayọọ gbakpuo n'ofu agwụ nwa ntị oge idoyi ekwufelu anyị enwerekwa ụzọ abụ ndị idoyi a na-agakwa o wee bụrụ asụsụ na omenala Igbo ya bụ anyị wụcha ntị anyị kwado omenala kwado asụsụ Igbo kwado ife niile Igbo na-eme kwado kwuo onu Igbo kwado otu ndị Igbo nọ na ya otu niile ndị Igbo nọ na ya ịkwado ya anyị nọkọta anyị kwadoro ofu otu a na-akpọ Igbo Actors Development Organization ihe anyị ji wee tụnye ya oyibo ka e wee chịkọba ya ọnụ ọfụma ka ndị onye ọbụla nwee nke ịghọta ife a na-ekwu maka afọ ahụ ọ dịghị etu ahụ anyị aka agbakọdo afọ niile a n'ọnụ Igbo ya ndị na-eme ife ejije na nkwalite omenala Igbo ọ ya bụ Igbo Actors Development Organization IGADO wifi na-etu ya nwekwe ndị Igbo Film Forum ọtụtụ otu na-akwado ihe ejije ndị Igbo erike mana ife na-ekwu nke ọ bụla onye nọ na ya eme ka ọ na-eme gịnị ka ọ na-amụbawanye na-aga n'iru maka na Igbo bụ ofu ka anyị bụ maka mmeke ọ dị mma ọ bụrụ na mmadụ chọọ inweta gị ka ị bịa mee ejije ma ọ bụ ka ị kụzie ejije ma ọ bụ ka ị sokwa ọkụ ka emepụta ejije ị ga-abịakwa? Aga m abịa
ya bụ na agba akara ndị a anyị na-ekiri ugbu a na a ga-enweta gị ozugbo ọ dị mma ndị Igbo ọ bụrụ na unu kpaa akara ndị a unu na-afụ n'onyonyo ugbu a unu ga-enweta anyị Dr. Emeka nweta Emeka o kwesịrị eze ndị Igbo anya furu ugo na Nollywood anya furu ugo mana anụ na-afụ ugo adịghị afụ ya daa otu a ka ọ dị ya bụ unu kpọọ ya ma ọ kpọtụrụ onu Igbo ma ọ Bijec Movies International unu ga-enweta Emeka ka ọ bịa ka ọ sụọrọ unu Igbo ghere eghe ịchọkwa ya na atin ka o mee ya n'ụdị nke dike ị chọọ ya n'ụdị eji okwomgbo eme ọ dị ị chọọ ya na ka a na-azọ nja ịma na onye ọhụrụ ọ dị mma egbekerere anyị ndị Igbo ekere m unu a sị m nke onye chinyezelu maka na egwu anaghị atụ afọ o buru ụzọ Igbo obi Igbo nwa ọkpụtọrọkpụ Igbo ị ga na-asụ Igbo na-eme ife gbasara omenala Igbo ma lụkwara ọsọsọ Chineke nwe ife niile na enwere onye ọzọ belụsị ya maka na anaghị arapụ isi aka wee gbagba ọrịa ma ọ Chukwu bụ isi aka ebe esi bido maka na ife ọ bụla ị na-eme hapụ Chukwu ịma na ọ dayara mmere ofu nwoke ji wee zaa ebube Chukwu ụzọ ife niile na-aga ana m ekene ụnụ asị m nke onye chinyezelu biko gbakwanụ mbọ na gosie na akwụkwọ ike ịba ụlọ akwụkwọ ọbụla ị na-agụ ọ bụrụ na anaghị akụzi Igbo ebe a chiri ọsọsọ pụtaba maka na Igbo bụ nke izizi ejecha ọgwụ n'ụwa niile gba gburugburu mmere o ji wee bụrụ na ijegodo obodo oyibo obodo ndị ọcha na ijere obodo ndị ọbụla ma ọ bụrụ na ịfụrụ onye Igbo ebe a ọ bụrụ na ọ nọrọ azụ afịa ọ na-alụ ọrụ oyibo ọ bụrụ na ọ naghị arụ ọrụ oyibo ọ na-eme ihe ejije ọ bụrụ na ọ naghị eme ihe ejije ọ na-akụzi nkụzi dị iche iche mana ndị Igbo ga-anọ lelee ya ọ bụrụ na onye Igbo nọrọ ya gbalụ ngwogwo na ebe ahụ ekere m ndị be anyị the true origin of Igbo and its culture Bijec Movies International biko nụ onye ọbụla gbagba aka ikola akwụkwọ a ka ị wee malụ ebe Igbo bidoro ka Igbo si wee bido ntọala Igbo omenala Igbo na ife kwesịrị ịdị na-eme dịka onye Igbo ọ bụrụ na igola akwụkwọ a egosia ya ị ga-agụ nwanne gị ji egolu nke inyekwara nwanne gị ka ọ gụrụ inye igwe ya ebe isi wee gote ojegoro ọzọ nenekwu onyonyo bụ ife onyonyo na ife niile ha niile dị n'ime afịa ya na-apụtago ihe ma nwere ihe ụfọdụ na-akpọ omenala Igbo omenala Igbo anyị ekene ọ ya abalị gị daalụ nwanne udo ekere m ọnụ dienu n'ọnụ kachanụ